nwoke m chọrọ ịkpọta obodo oyibo na nwunye nwere ike itinye m na nsogbu ma ọ bụ na mkpọta obodo oyibo. Ofu nwoke sị na enyi ya nwoke nụrụ nwaanyị na nwunye na-alụ ọrụ n'ụlọ ọgwụ, mana ọnụ afọ na-alụ n'ụlọ ọgwụ ịgbago Naija na ọ pasịrị akwụkwọ o ji wee jee mụọ nnesin. Ọ pasịrị, ọ bụrụ na ọ gụrụ ọgwụ, so wee jee n'Oluwale wee kụkọ wee buru wee pụta wee welie na-alụ ọrụ n'ezigbo ụlọ Naija, wee wekwelu dise na akwụkwọ wee tinye n'obodo oyibo fa wee nye o nweta ọrụ ịghọtagasị anya bịaba. Ihe a na-ekwu kịta o nwere ike ụfọdụ ndị mmadụ iche na ọdịrị pọsịbụl. Ọ dị pọsịbụl ihe emego na US, ya o mego ebe ewepụta list of ndị ji dagbo wee bịa ịlụ ọrụ ebe ahụ. Yes, epupụta fancha niile ike ụfọdụ nga zinego ụfọdụ baka ebe fasi, so ọ dị pọsịbụl, mana ọ bụrụ ife mmadụ na-encourage to do. So kwanya this girl wee jebe na fa amụtago ụmụ na abụọ wee lụọ wee bido ọlụlụkwa ọlụ wee kpọgote die na ụmụaka na before di abịa na onwe this guy nyanya na abụọ na atọ. According to the lady, ọ sị na nwere ife jikọfa na fada si not just friends na nkịta. Di wee bịa wee sị na 24/7 ya na this guy na phone. Ọ na-esigodu nri na earphone na ntị fa na-eje ụka ịgbara ụfọdụ ụmụ nwaanyị ọbụgodo na ịnwe friend na-emedịghị respect. Ị nọzi alụ nnọọ n'iru nwoke na-akpụ nwoke ọzọ si na o nwere ife jikọrọ unu adịghị igbo gị and expect that guy to be comfortable. Who does that? Yes, who does that? Is that possible now? Back to ihe na call. So ọkwanya this guy wee were aka nri ya ọnyọjụ were aka ekpe ya ọnyọjụ dịtị na-ewebego the guy 24/7. Even the guy so ọ dị elechizi ụmụaka ya, ọ dị elechizili anya n'ọnya na-ebube ya na mmadụ mgbe ọbụla ọ na-achị ọchị. Ọ sị na nke ka njọ bụ na nwunye ya nwere ifele, ọ nọ n'ọchị ahehehe, ọ nọ na ometụgo onwe ya aka, ọ nọ ịmagolu onye nọ na fonu na-efe ilo ịgba ebe na-eje ị ga-ama ife onye nọ na fonu na-akali ụka doro ma ị ga-ama so kwanya dịtị mbido na-enwe the guy na-agị acha. O wee lụọ one day ochikete one lụọ one day ekpọrọsi the guy o wee nọkwala na fonu gosi ahụ na-achịgheri gosi achịgheri. Enyi ya nwoke wee bịa wee fụli ya fonu wee maa fonu ịghọtago. O wee malite n'oche wee tụọrọ ya enyi ya nwoke wee maa ahụ na wee mapụ ya wee gaa. Ana m asị that guy ọ marọzi ebe ọ nọ o ji wee maa anya ụla. Nwaanyị wee tụtụrụ fonu wee kpọọ ndị eke wee la ndị anụ wee palụ nwoke pazialụ nwoke pụọ wee nenebede akwụkwọ nwoke wee fụ na akwụkwọ nwoke ezo wee sị nwaanyị kedu ife ị nwere ike ikwu. Osisi pana gị ya na ya chọrọzi isi hapụrụ ya ụmụaka na nke abụrụ mbụ na nke abụrụ utikwu onye nnu tinye ose. Ewee bụrụ nwoke vụrụrụ ja na Naija. Nwoke wee lụọ ebe afọ wee na-atọ wee dibe ihe a na-edi ihe a ihe ekwere odidi o wee kpọọ nyanwa bụ enyi ya nwoke wee sị anya nyeli aka na ya chọọ ịpụta obodo oyibo ya kwesị oke wee bido wee nyebeli aka. Mana bifo onye enyeli aka na o kwesịrị ịgbanwe aha ọ na-aza akwa ịghọtago maka na obodo si wee bata siri ike. Ọ bụrụ na ọ gbanwere afọ ya na o nwere ebe o tinye isi n'obodo ọzọ siri ike na fa ga-ama ọ wee kwalụ wee gbanwee afọ ya na ihe niile o nwere bụ ihe o ji akọwapụta onye ọ bụ. Akwa ịghọtago at the process iwe ajọka. O wee chebe ihe ọ ga-eme nwaanyị a ọmarọ. O wee dee akwụkwọ direct to ụlọ ọgwụ nwunye ya na-alụ ọrụ wee gwafa na akwụkwọ nwunye ya ji alụ ọrụ na akụrụ ya akụ. Ewee bebe research wee megide o wee bụrụ eziokwu. Ewee palụ nwaanyị na ụmụazị bụ na Naija. Nwoke wee sị ya biko na ya chọzi nụ ya bịa ka ọ gbasa anya. Ịma ihe o ji chọọ ka ọ gbasa anya maka na ka ajụbara ọ sị na o sokwu n'ihe ya ji wee mee ihe ya mee. Ya bịa ka ọ gbasa anya ka ya wee jebe obodo oyibo. Mana I don't think ihe a nụnwa bụzi nnọọ akụkọ so gwala akụkọ
Abịghọtago. Nwaanyị wee jụ na ya ma mgbasị ya. O wee were aka nna ya ọnyacha, were aka ekpe ya ọnyacha. Nwaanyị wee sị na mgbe ya jebela obodo oyibo na ya kpọgotere obodo oyibo, na kịta onwe opportunity ije obodo oyibo, na o kwesịrị ịkpọgote nyanwa obodo oyibo. So ọkwanye ahụ, mgbe ha na-agazi na-ekpe na-anụ, ka nwaanyị afụrụ na ochenjichogo afịa wee na-akwado ije obodo oyibo wee jụbịa. Mana ọ sị na ife nwaanyị afụrụ adugovios na ya na-akwado ije obodo oyibo na ya ma ngọnwụzi ya wee sị ya yes, and na o so n'ife ya ji chọ ka ọ gbasa anya ka ya jebele onwe. Nwaanyị a wee sị ya na nke a ama mme. In fact na ya ma mgbasị ya na mgbe ya jebele obodo oyibo na ya kpọgotere obodo oyibo, lụọ kịta ka ọ chọọ ije obodo oyibo wee chọọ ka ọ gbasa anya na nke a ama mme. Isaida na o jebele obodo oyibo lụọ nweta akwụkwọ kpọgotefe, ọ na ọ nọ Naija, fa na-aba nọrọ Naija, na ọ bụrụ na o merie n'obodo ọbụla o jere, ya chere enyeche nye ọbụla o tinyere afafa ịkpọgotefe, na ya ga-ede akwụkwọ witi dọkụmenti niile obodo fasi ji wee panatia sendị ala obodo afọ fe bukweli ebe ọbụla ọ nọ bụ netie. Akwa ifugo and ọ ga-eme nwunye, maka na ị nwere ike ide akwụkwọ to onye ọbụla n'obodo oyibo ma ị ga-ajọ ife, ma ọ zuru oshi, ma ọ mee anything depending, because ọ ife di emele wee bunete nwunye. Ọkwa ifugo na ife dole abụ igbo obodo ọ na-eje, mana obodo ọ nọ na ya, o dere akwụkwọ, ha ebido investigation. That is it. Wee bụzalụ mgbe ịsịla asị chenjie ụmụ ife nchenji ka ị wee mee ha. Ị na-aghọta ebe m na-eje? Enyi nwoke wee sị m na ya chọọ ka ya saa aka o, na nwoke enunwa gwara anyị ihe anya wee chọọ ka ya saa aka, because na ọ bụrụ na ọ bata obodo afọ weta afịa, ịghọta na ife fa chọrọ imewo ịmagolo visitation from visitation, ekpele ịmagolo ụdị ife anwa, edetu ụdị akwụkwọ afọ, na ọ ga-emekwe nyanwa affect ya. Wee sị ka ya saa aka na ya chọrọzi ime, because na ya chọrọ nyatasị afụfụ mmadụ abịa tinye na nsogbu. Ọ bụgodu na ama mbunie na ọ bago na rekọd ya, ọ bụgodu ịmagolo ọ ga-emebili ife na ya chọrọ. Akwa ifugo. Ọka edobego nke afọ n'akụkụ, na agba m na ọ dị mkpa na ụfọdụ ndị mmadụ ga-amụta ife na ya, mana ọ bụrụ ya bụ ife dị m mkpa nji wee kọba akụkọ. Ife dị m mkpa nji wee kọba akụkọ bụ ihe anụnwa nwoke a melụ ka ọ na Naija ọdụmma. Kedu ife o ji wee mee nye? Ama m na etu m kwuru eketa, ụfọdụ ga-asị kedu ihe o jiri ga-eme? Yes, na o meli ọfụma, yes, na ihe o kwesịrị ime ka ọ taa anya afụfụ ka o mee nke a. Amụrụ m onye ọbụla na uche, ma na uche wee akpa, onye ọbụla nyalụ nke ya na-aga. Mbụlụ that guy nga akpọnata nwaanyị afọ. I will not do that. Why would I do that? Hapụcha maka nsogbu nwaanyị a butere na, mana ewere gogodu na ọma mbutele gị nsogbu. Amụrụ m ife ụmụ nwoke fọrọ na, like I don't know, but ọ bụrụ m ga-ahapụ nwaanyị afọ weta ụmụaka afọ na abụ and they continue my life. Yes, ọsọ m olingo mgbaba, ọsọ m akwụ na mgbaba, ọsọ m nchigogo ụkwụ n'elu nchịtụ ụkwụ n'ala. Etu ọbụla o si sọ m mbibe ndụ m, o ji nwayọọ taba afụfụ dị ọlụ nje. It's not like na agasị m ụkwụ ọcha support banaka ụdị akụkọ afọ. Ọkwa sọsọ maka ome mbọlụ ka iji wee chee ka ime nwaanyị a ajọ ife wee bunetie kịta ya bụ chen ji unu na-abụ. Yes, ya bụ chen ji unu na, regardless na chen ji unu na-abụ, ihe ahapụ nwaanyị ka ọ zụọlụ gị ụmụaka tosie efe achọba nnafa. Ụmụaka anụnwa amagolo onye bụ from the day amụrụ fa. You were there for them, they know you. Ụmụaka agbara ala ife, they will start looking for you. Kedu ife na-achọ? Ọkwanụ ka afụtasịa ka mgbọ ji wee tụọ enwe n'isi, na mgbe atụgo gị n'isi, na enyi nwoke achọrọzi ịkpọta gị, even enyi nwoke agwabekwa ya na ya ma mkpọtasịa. Mana ọ na-agwa m sị m nne na ya ga-ese aka, na ya ga-just block ọ dị ka anyị na ya chọrọ. Kedu onye ọ ga-abụlụ ka ọ chọọ? Kedu onye ọ ga-abụlụ ka ọ chọọ? Ọ bụrụ na ịhapụ this woman kịta na idili ya bụ iwo dị enyi very well, ihe a na-akọ kịta ama nkọzi ya. Ọ bụrụ m sef anadịbe ekwu maka gị nwe ije obodo oyibo, na ọka ịnata, you move on like a man. You move on. Na-enwenụ ndidi, na-echenụ na echiche, na-ajụgbu wele eli o.
uche m ka m na-ekwukwa o nwere ike mmadụ na gị mma you can say your mind like egbu n'ime igbe atọ na m atọ like I am saying my mind like ụdị mmadụ m onwere ife nji eme onwere ife nji eme eziokwu na ndị mmadụ si na ome mbọlụ abụrụ ajọ ife mana to me mgbe ụfọdụ ọ bụ ajọ ife maka to me ife abụrụ ome mbọlụ igbulu onwe gị mma n'ụkwụ yes I female iwere ọdụ so onwe gị n'ụkwụ yes I female ọ bụrụ na ịhapụ nwaanyị a kịta bibe ndụ gị gbaba mbọ ka nwoke bifo nwaanyị a ga-eji malụ ịnọzi obodo ọzọ bifo nwaanyị a ga-eji malụ maybe ịnọ Naija doing well bifo nwaanyị a ga-eji malụ you have moved on even remarried yes even nweta nwaanyị ọzọ sef mụbụ ụmụaka move on with your life why will you do that ka ime enye ka ọ fụ onye ụfụ ka ịbọ nwaanyị odogoro anya dat ọ lọvụrụzi gị nwaanyị odogoro anya dat o nweghị enyi nwoke ọzọ nwaanyị odogoro anya dat she's ready to move on ọ nọọ ilugu na made in China ya na ịma mma na nwaanyị afọ achọrọzi gị ijebe n'onwe gị gwa m isi ha ime kịta nwaanyị ajụgo na ọma divorce gị yes ị nwere ike divorce ya still jebela onwe gị mana ihe o kwuru ọ sị na ọ ga-eme nwere onye ọbụla ga-alike inyere gị aka bịa obodo oyibo lesi ji aka gị wangolo jebe obodo oyibo wichi igbe akwụdo ebe nsọ gị nọrọ nwaanyị achọkwa ime gị ihe because ọ gwaga anya ọma ife donia it can still get at you like why will you do that na-echekwanụ na ife echewala eme mgbe ụfọdụ dị ife ụfọdụ maka ife ị ga-enweta na ya mgbe ụfọdụ dị ife ụfọdụ maka na ịmara echi mgbe ụfọdụ dị ife ụfọdụ just for the kids yes ọ bụrụ na ịbụ ụmụ gị n'uche ịma mma ife anyị mere ọ bụrụ na ụmụaka fụ na ịvalụ fa ịma mma ife anyị mere izugo fa na Naija fa amagolo ife jebe obodo oyibo fa nọchazi na skuul fa ịrapụrụ ha gụọ akwụkwọ sọsọ nke afọ is enough for you iwe ajọkakwanụnụ iwe ajọkanụ mana mgbe ụfọdụ na-eche na eche this guy wee sị m n'ama mmezọbalụlụ na na-ajụ kedu ife unu uche ọnya gaa n'iru ọnya gara na decide go nyama nka n'iru akwa ifu gị ọ gwụsịkwa nụkọra m n'ọnụ atụọla ọmalụ atụọla ofeke ofenye isi n'ọfịa ife a bụ uche m ka m kwuru nwere ike ife nkwuru ama ndị gị mma ikwuo nke gị na comment section ka ndị ọzọ wee were wee mụta ife dịbe anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ